nwanne gị dom ntị gị n'ife m na-ekwu tupu ị gbaje na comment section jee gwa m nọ Nokia 3310 ka m ji mee vidio gee m ntị gị n'ife m na-ekwu ụnụ na-akọkwa n'aka ụnụ na-akọ na-akọ nke mmadụ ya egewuo na-akọkwa nke ike ekwe mmadụ nghọta ọnwa ọrụ nwa n'elu kịta na ọgbọ kịta na dịka nwaanyị anyị na-anụ na nke ikpeazụ a ka Jona nwanne na Baịbụl nye ka e nwee nnọọ otu nwoke afọ ewu Jona ọ kwado nnọọ si nwunye ka e chuo mmiri befa na-ejere ime wa n'otu nwunye ya si ya o chee dade ya afụrụ pụta sekọndị je chọba ya mana mmiri chọba ya ebe ọbụla afụrụ pụta tọde chọkwuo ya afụrụ mechaa kọl niile emere onwere ebe afụrụ Jona den o mechazie ọ natazie na the fourth day according to ihe dị na Baịbụl na ọ nọrọ confirm 3 days n'afọ azụ then mana ọ the fourth day ka ọ natazie na the fourth day then nwunye ya jụọ ya ebe ka o si kere ebe o jere a na-achọrọ ya kemgbe then o meghepụ ọnụ si nwunye ya jikwa luzie na mmiri ahụ ya gwara ya ka eje nya ruo na dị mmiri ya anakọta akpịrị na-akpọ ya nkụ nya jee ka eje kuru mmiri azụ n'oye nnukwute azụ inwetara okpokpo azụ a n'olu ya n'ọkwụ nnukwute azụ ya na-agwa gị ife a si nnọọ from nowhere bịa n'oye nye nweta onwe ya n'afọ azụ n'ebe a ka ya nọ kemgbe 3 days nọọ tata ka ọ gbapụtara ya nye wee nataba nye ọkọchara ya ntu a nwunye ya si ya udodị mgbabata n'ụlọ ọdụ ka nwoke ahụ nwanne ọdụ ka nya bụ Jona ọdụ ka oye foshi ọya dụ ndụ foshi ọdụ ka Jona ahụ ọya dụ ndụ foshi ọdụgoro ndụ foshi nwanne gbaa ka a ga-afụ nke woto wahala ya woto wahala ka a ga-afụ mgbe ahụ na-akọ akụ na-akọkwara nke ya ekwe mmadụ oge ịdịka nwaanyị a na-anụ kịta ka ihe echecha nnọọ confirm 3 days ịnọcha confirm 3 days n'ụzọ then ịnatazi ya n'ọkwụrụ nnukwute azụ mgbe azụ inweta azụ asaa n'orugbu ọ mara inweta okpokpo azụ a n'orugbu n'ebe a ka ị nọ 3 days ụmụ nwaanyị a na nna nke ikpeazụ ife ha ya emewu na ịkọcha akụkọ anyị nwanne ije ụwa nwanne ọ bụrụ na ọ na-enu kịta gara ife icheru ya eme ya uju ahụ deela anyị na comment section ọ bụrụ na ọ na-enu kịta ma ọ na-ewu nwaanyị kedu ife ị ga-eme nwoke jekọrịta nnọọ bata ọ bịa kọrọ gị dị akụkọ a kedu ife ị ga-eme dịka nwaanyị